Igbo ndị ọma na-ege ntị awụchigokwa m ọzọ n'izu ụka dịka na-esi awụchi mgbe niile na ihe igwe onyonyo nke na-eme na isi mbido telivishọn mana mgbe ọla mwuchi na ọ na-abụ sọsọ n'oge aṅụrị ka ọ na-awụkarị ya ịmana awụrụ m onye na ihe aṅụrị na-amasị m so oge aṅụrị ka m na-ewetara unu ihe nke na-akpụ n'obi aṅụ na-eme n'obi Paulina ya n'ụbọchị nke taa ọ ga-adịkwa iche, ọ ga-adịkwa kpọkpọ dịka ọ na-esi adị maka na anyị nwere akụkọ ndị ama ama ya na akụkọ ndị nke na-eme n'ime ndị egwuregwu anyị ji bịakwute n'ụbọchị nke taa. Ụmụ onye ọrụ na ya na-anọ mgbe niile ọka bụkwa mụnwa Maazị Ekemezie Chibuike. N'ụbọchị nke taa nwere m ezigbote onye ọbịa mụ na ga-anọkọ, o nwere ike na akwụkwọ ihe ya na ihe mmume nke isi mbido TV aha ya bụ obere Maazị Goodluck. Ngwa kelee ndị nke na-ekiri anyị. Bụ ndị ọma na-ege ntị, ndewo. Aha m bụ Goodluck Nwogu, mana ihe eji ama m bụ G awụ nwa Imo steeti Ezinihite na Mbise. Ke nke izi mesapụ n'ihu ị na-ekeri ọha na eze na-ekiri gị nya Igbo nje eme ọnụ. Aha m bụ Goodluck, abụ nwa Ezinihite nke nọ na Mbise. Ejiji mara m ọsọ ji edekwana ọsọsọ ji ka ejikwa edekwana ị na-eme ikwe ndị tarasị gbara akwa. Onye abịara ịma m njakịrị Igbo ndị ọma na-ege ntị gasị nke a njidere onye a na-ahụ ya n'ọkụ ka ebe ahụ nyere ji n'ọkụ. Ọ bụrụ na m na-ahụ ya n'ọkụ kama na-aga ka o mesapụ iru, maka na ọ bụrụ na mesapụ iru ka ezi ka ọ ga-esi bụrụ iru gbachiri agbachi bịakwute n'ụlọ ọ dịrọ ọnụ mmanụ. Ụbọchị nke taa ma na izu ụka nke gara aga nnukwute ihe dakwasịtara ndị otu na-eme ihe emume ihe nke egwuregwu ya bụ entertainment industry nke Nigeria, karịsịa ndị nke na-akụ egwu ya bụ the musicians, n'ihi na otu onye n'ime ha otu onye bụ ndị nke bidoro na ndị ama ama n'egwu ndị a na-akpọ reggae artist. Otu onye n'ime ha hapụrụ ụwa ejekwuru onye kere ya ya bụ Ekelele Elumelu, onye nke ji Raskimono wee mara. Ama m na ị nụrụ n'akụkọ Raskimono na ya mere iji wee gbawere ihu na ọ na-ebutekwa mmadụ onwe ma ọ bụzie ka ejimeni nke onye tara nsị gbara akwara. Masị ahụ onye hụrụ reggae n'anya. Hụrụ reggae n'anya ya ma bụ mmasị mkparị narị gị. Mana ire bụ dread imebi dread ya imebi isi gị nke oto ogologo nke ị na-akọzi ọkụ ebe a ka ị chọrọ ime ya. But ihe m na-ekwu lekọta isi m dị na ọ bụ ebe m na-aga achọrọ m ịkụ dread. Ị na-agbago n'ogo dread nọ na-aga chọrọ ime dread but ahụbele m na-ejekwa ana m ele gị mana ibugide ya ha agwọ esikwara n'ime pụta. Dịka si na-ekwu Raskimono nwụrụ n'izuụka nke gara aga. Tupu ya nwụọ unu mana onye abụ onye kụrụ egwu nke na-emetụta egwu na-ewuli mmụọ anyị. Ịma na ndị reggae a ha na-akụ egwu ọ ga-awụ ige ya ịhụ na egwu a nwere ihe ọ na-akụzi. Ọ bụrụ na ọ na-akụzi ezigbote agwa ma ọ bụ ọ na-ekwu maka ihe na-eme n'ime obodo, ọ bụrụ na ọ na-agwara anyị ndị gọọmenti anyị okwu ndị na-achị anyị ka ha n'ihe nke onye ọla na-emete n'ime obodo ha na-ewepụta ohere nọrọ ala na-ezi ozi dị egwu ha. Ọnwụ na ige egwu ha na-enwere ihe ọ na-akụzi yọtago nya otu egwu ha n'ime ha wụ otu egwu n'ime ọkụrụ nke onye ọbụla ma n'ime obodo ya n'ụbọchị taa bụ Under Pressure. Nya nke ọ gụrụ Under Pressure, my people under pressure, no food we belly, no money fit na we pocket. Nya ndị mmadụ eribe nri ego adịrọ n'akpa na ndị na-achọ ọchịchị otu obodo dị ihe na-eme n'obodo. Ihe a bụ ka ndị mmadụ ozi ọ na-ezi ka ndị mmadụ nụ na ọwụ sọsọ gị nwa na-agabiga ihe ahụ ka ọ na-eme na ọ na-emetụta onye ọbụla niile. Nke a bụ izi ije na-ezigara ndị na-achị anyị ndị ọchịchị gọọmenti okwu mgbe ahụ. Egwu a bụ n'afọ 1989 ka ọ pụtara. Ya na ndị Justice Band nke Majek Fashek na McCroy kwa otu n'ime ha mgbe ahụ. Nke na-eme ma mụla gị na 1989 amụbele mana gị ka ị na-etere ịnụrụ egwu ahụ ya meke ego ya n'ụlọ ka isi wee tee gị si eme ọ dịka ịma na onwe onye gị na-amụkọrọ gị na maọbụ onye ịma mgbe unu na-etokọrịta ma mgbe onye a na-eme onwe ihe ichetere mgbe onye a ma isi si obi m ike ya anọ ewefula ofu na o ji o were kpọrọ ewere regụla ohere nọ ka ekobi gị esi eke ya anọ ka eke esi ekobi gị anọ. Mba no Raskimono wee one
atọ nya chekwa ka m bịa otu ọ hapụrụ nawa kịta o were ofu nya na obi gị ezuzi ezu nya na izu ozi oke na mmadụ kịta gịnị ka ị chọrọ ikwu na ọgba n'ihe ị na-ekwu ana m ajụnụ gị n'ihi na isi na eke obi gị ụzọ anụ kịta na o were ofu wee nawa nya ka onye ọ ga-awụ ka onye kee otu mmadụ ga-esi were kwu nke ọzọ na ka mara ma tupu ya pụọ na ihe mma ka m were ofu na okwu oke ọgwụ nwa na-ewere obi mmadụ na ka mkpụrụ obi ya zuru ike mkpụrụ obi ya zuru ike na ndụkwa nwanne m nwoke nke a bụkwa ọzọ dịka ibe awụrụzi ndị nke na-eti egwu kịta anyị mara dịka ọ nwụrụ ọtụtụ ndị na-eti egwu zipụtara ozi degara ozi mgbaru nyere ya mmadụ dịka Two-Face ha Sound Sultan ha ka nkụ na-edepụta ozi mgbaru na-eziga ịmana ndị na-akụ egwu mgbe ahụ na ndị na-akụ egwu kịta ịmana o nwere ihe dị iche n'egwu ha maka ndị otu Raskimono ha Majek Fashek ha Felix Liberty ha ndị ochie nke na-eme ụmụazị ugbu eme ha na-eme ọ dịka ọma mgbe obere maazị Goodluck hapụ obere hapụ obere na ị ga-etoru mgbe ị torotere n'ebe ahụ ya kpọzie gị maazị mana kịta ga-abụ obere maka obere ihe ndị a na-apụtasị ebe aka ị na-eji dịka m na-esi na-ekwu egwu ndị a na-eti mgbe ahụ egwu a bụ egwu na-akụzi ezigbote ihe ihu ndị toro mgbe ahụ na ị ga-ahụ na ka a si akpa agwa ka a si eme omume ịma na a sị na ihe nke ị na-anụ mgbe niile na ọ ga-enwe ndị mmadụ ha si o wekọrị na time o wee season n'ime egwu ha ịma na egwu ọla mmadụ na-ege nwere ka o si emetụta ya na ka o si ọ ga-enwerịrị ihe ọ na-egosipụta n'ebe ị nọ ọ bụrụ na iwu onye na-ege egwu mekwa nke a mee nke a ma ọ bụ egwu apụtara ka ị ṅụọ mmanya mee nke a ị ga-ahụ otu ndụ onye anyị adị mana ọ bụrụ na ịbụ onye na-ege egwu na-akụziri mmadụ ihe egwu na-ekwu maka ọdịnihu ị ga-ahụ na ndụ onye ahụ nweta ndụ onye ahụ ga-adị ndị niile gịrị ndị kụrụ egwu mgbe ahụ mmadụ dịka Onyeka Onwenu ha The Stallion Raskimono ha ka mkpụrụbịa mgbe ka ha mụrụ gị ọ dị ka gị ahụ na 70s ka ha mụrụ gị ine ma ị ga-ama na ịma na mgbeala m bịara ime mụ na ndị nne na nna ka mụ na ha na-arụkọ na ihe emume nke mụ na ijele nwaanyị ọ ga mana mgbeala m na-ekwugara ndị nne na mana ndị nne na nna na-arụkọ gị na-ala 80s na-ala 90s na-ala 70s ọ gbasara gị na ihe ọzọ m na-ekwu kịta bụ ka egwu iche na a na-akụ n'agbụrụ a kịta na dịka egwu ndị nke gboo ahụ ile anya a ga-abụ African China ịmasị African China ọ ka na ama m ịhụrụ nke a ọ gụrụ lately letter to the president ọgụgụrụ nke o tegoro ọgụrụ nke anọ nke ọgụrụ 1999 ka ọ bụ 2000 Mr. President lead us well o ji egwugharịa anya ya nke a na-eme nke a na-akpọ remix ma ọ refix ama but ọ bụ second letter mmasị o dela letter nke mbụ o dere nke mbụ aza ya a reply ọgụ ọzọ abalị na spam mail na spam folder o dere nke mbụ aza ya ka ọ gụọ ọnụ nke maka na agba ọtọ n'ogwe ya tọọ n'ogwe ọmanụ ma ogwe ka a bịara akụ China ka na wee ihe ọ na-ekwu gbasara ndị na onye a rugged man ya ewepụ mmadụ na-abụ nwa ezi ndị ọzọ ọwụ just shake up and down ha na-eshake so ya ndị agbụrụ unu agbụrụ na ụdị egwu na-amasị unu ka ha na-akụrụ ibidola ọzọ onwe ihe mbidoro maka na ihe onye na-ekwu ka ọ ma anya enu akwụsị nọ ndị sheki ka ịmaghị ihe sheki sheki ka ịkpara ji ọlụ gị ko ịmaghị ihe sheki maazị Goodluck obere maazị Goodluck ka isi wee kwuo anya ka nji na-ajụ gị nya nke a kịta na ọ bụ sọsọ mmadụ na-abụ ka ịma na-akụ egwu na-enwe ihe ọ na-akụziri ma Oriental Brothers ha ncha ha na-akụ egwu ọzọ Oriental Brothers ndị ochie na-akụ egwu ndị nọ na African China na-akụ egwu just dropụrụ recently sọsọ ihe ị ga-asị na nke ahụrụ mgbe ị nụrụ ya oge m nụrụ letter to the president ọwụghị ọkụkọ nke okoko mba ọwụ dawo ọwụghị mba
nwanne nke nene akwụsị na ọwụrọ nke ọkụkọ nke gosoro nke ahụ ọwụ ka ọ gụrụ ka ọ kọrọ ọkịrị kezi nke ahụ ke nge ọwụrọ ọkụkọ bere na nke ahụ onwe ihe bere na nke ahụ nke a dịka rege o mere ya dịka rege obere rege o wotu oshi ihe mere ọ dịka egwu rege na-amasịwa gị nke a ọ dịka egwu rege ka ị na-adịwa egwu ma Magic Fashion ka asịsa na-adị re ya ka isi eme dịka ị hụrụ mgbe ịma na nke ikwu kịta Magic Fashion ka ọ bụ eziokwu ịma na oge ọ na-akụ egwu ịma na ọ ya ka na-akpọ the rainmaker. The rainmaker no all that send that the rain all grew ebe ụlọ ọ gụrụ egwu mgbe ahụ mmiri na-ezo ebe ụlọ ọ gụrụ egwu send down the rain mgbe ahụ mmiri na-ezo ọ wa ha kpọọ ya the rainmaker maka ọ dị ka ọ wụ ige na egwu nka o wee ebe ọ dị ka ọ na-agwa nwaanyị mmiri ka ọ pụta ka o mee ka ka gịnị mee ka mmiri bịa ngwa jide okwu ọma gị n'ọnụ igbo ndị ọma na-ege ntị ya ewele bịa na ka ji obere ezumike n'ihi na asị na onye ọbụla na-arụ ọrụ na-ezu ike ka ji obere ezumike je gbata obere egwu n'azụ ụlọ na ya na-abịa na ya na anyị